Calm Hey! down. But can that bottle enter your mouth to the throat? Mba, Ella, Ella, kedu nke nwatakịrị tinye bottle? Ella, it is wicked. Eh? A na-ekwu ọ na-atụ afọ anyị na-ebi ya ọwa. Ella, it is wicked. You're welcome to Beer Parlor Discussion. And what FM. OPP Worldwide. Italian. Hello, beautiful somebody in the building. Hmm? Biko, Can I eh, can I stay without showing my full face my face? Eh, I'm Waga. unable. Although I'm no problem with that, but I don't think the people will want to do that. I don't have a Okay, problem. but my light is not clear. Okay, so I can Nke a stay. dịkwa mma, nke a dịkwa nwa sharp. Oh Yeah. yeah. Oh yeah. Ọ Waga, dịkwa nwa nice sharp. Kwe mmiri topic. a nnọkwa ebe a. Nice topic. Eh, I really loved okay, that you topic. enjoyed it, eh? Yes, I did. Mgbe And anọgata ya aga ofu ihe dị mma na no, anọgata this akọta ofu this ihe. was a this was a nice topic. And Dr. Okay, Chisom, ngwa. kudos to her. She spoke so good. Like I like me and her the way she addressed it, and also the way you addressed it, I liked it, and I learned something from My it dear. too. Kọrọ na ebe a, na transit. Hello. Hello. Eh? Eh? Okay. Ngwa nye m update. Nye m update. Nye m update. Ọ gịnị na-afịọ? Nye m update. Ọ gịnị na-afịọ? Street is bubbling. Nne, welcome, my dear. Silver Thank you, Jawani. Waga. Thank you. I don't know if you go. Yeah, we had a discussion. It was good, eh? It was I don't know. But apart from that, I want some things in there I wonder. I want to say, I called the Wafa. I called the Wafa, see, I can find. Obi mana when Waga kọdụ na-agakarị with ịpị aka n'ala, you know? Oh, yeah, can not say what I. Yes, because the On two I are got so together. close. Because the two are so close to each other, you know? Like Okay, cuddle mmadụ and ịpị aka mmadụ n'ala. ọkọdụ gị aka ya nọ like this, yeah? Then Oh, ojekwekwe there. hey, the ometụ gị aka n'ala, that's the real cuddle. I don't understand how people cuddle, but for me, Eh. Okay, Allah will have to be involved for it to be cuddle. me, that's the real cuddle for me because if you're cuddling me, aka gị ga-aga n'ala, were aka gị wee jide gị aka like this. Or the warm. So it like it, yeah? Of course. Wait, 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 wait. So, all I got for piano, or piano. Of course, that's the real cuddling because in a cuddle and each day aka like that, you will aka gị cross so because may yakwa, right? Because chi Nekwa chi n'anya. already. Then you will aka gị cross all like this. Each day jide Bịa, bịa, just both of you ala like in na azụ ya, then you will aka gị n'azụ. cross. Yeah. Eh, You will aka gị cross. cross one Then and the ya other. bụ na yes, ya bụ na ị na-akọdụlụ. Oh my God, Okay, Waga okay. isi. Chukwu, amụ ọ ga na-egbu gị n'ike, ọ ga na-egbu gị amụ n'ike. Eh? Ọ ga na-egbu gị amụ n'ike, ọ ga na-egbu gị amụ n'ike. Amụ ya ga-agbachi, ọ na-egbu gị n'ike. Ọ ga na- Then from there, from cuddling now, or shit, my Igbo man, or ya from behind. Oh Ọ my ga-eti God, ya. oh my God, gets me. The thing na done na the main ike m tie mkpu. Ai! Nchekwu, wepụ ya, take it, it's not there. Say, baby, it's not there. It's the other side. But hey! Ime na otu ahụ ị ga-esi wee nọrọ ọma mma nke bụ nke ọkpọka ihe ebe ọbụla ọ fụrụ ya And ọkpọka Ima ihe na dị Waga, Ima with Ikemu, the man, the person I am, nke bụ because Ikem toro ogologo na toro. Kedu ebudo ogologo toro ya ebee ka o si aga? Ama the thing just dị very long. Ọ n'iru ka otu ka ọ n'azụ ka otu ebe ka otu ogologo N'azụ n'azụ. Enwekwe m ifu m n'ilu ọ dịka onwe ihe m nwere atọ, but if I turn my back, ihe a dịcha too long, it's too long. So nwere ike dị person ọkọ dụọ m ọma ka ọ ya esi ọma nọ na di ọtawa ka ọ na-etinye ya. So the both sides are firm, so ị nwere ike ime mistake ebili ebili. Ịfụkwa ihe ni. Ee? Hey! Ịma na nke ọgụ gbadoro gị n'azụ ya. Ọ sị Ala show us, na-ekpokwapụ show us what. Agha na-egbokwakwu ya ọkụ. Ana m afụ ha na biko kere maisti ela kere ebe maisti ji achọ send alụ m request. Ndị a na-asị show us. Amara m ihe unu chọrọ ịfụ nke ikpeazụ a. Mana nwaanyị, Hey! ịma m na-ekwu eziokwu na especially the thing mee mistake ọ bịa abalị amakwa m ihe m nụrụ nọ m n'ọnụ. I've been drinking. So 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 ihe ị na-akọwa bụ na cuddling without efe aka n'ala ọdọ mma. ọba Ọ- ọba ọbara ọbara is not good. That Ya bụ na a nwoke ahụ ga-aranye a nwoke ahụ ga-aranyere ya ọtụ na that's it, cuddling bụ that's it. So ama nnọkọta nnọọ kọdụrụ afọ nnọọ. Of course, no. Of course, no. Ịkọdọlọ ịla ọtụ dị na ya. Ịlanyere ya ọtụ. Ịpịala dị na ya. Because ịma ịma nsị na ịma nsị na a ga-apịsị ala apịsị ala jesia na nipụ jesia na nipụ ịgbakwa ya nnọọ nkịtị nnọọ ọ bụrụ ọgwụ na kọdụ. Yeah. Anyị mechie movie night, werucha like now abago winter, welu duvet covercha ahụ, then aba na bed, ya akọ ị ga-akọdu my breast, my nipples already hard. Ya akụ ya my nipples are already hard, so ya akọ Hey! ya akụ. You have to put the horse, me and my breast. Ọ bụ na a na-eti breast agwa anyị na a na-eti nipụ. Ella! Olu na ana na nke a ela agba agba ala ela anụnwa ọ dọkwasị gị ya ee ọ dịka uzu uzu ọkụ ụmụ uzu ọkụ ga-arụ from Rwanda. Waga, Waga, good evening. Hello, Sylvia. Hello. Ella. Yeah, Good Waga, you need evening. to justice. Elu na serious topic. Akpọ serious students. Eluziene, eluziene ikwu ekwu amụ na otu akpọ Ella. Ọ bụ ị na-afụ ndị mmadụ ga na-asị kpọọ Ella kpọọ Ella. Nsogbu adịghị. Ị Mezianụ mụ Waga, mezianụ mụ Waga, ọtụkwu ebe Waga, ebere ị ọkwa mme ka m ga-akpọ kwuo onye nwere isi. Waga, ị ga-akpọ Oluchi. Oluchi dị good about this topic. Waga, Ọlụchi ọ na-alụ ma ọrụ ndị mana Ọlụchi nwere ọrụ ọ zigara ọ na-amụ ọrụ so o nwere ama m ọ nọ ebe a ọ nọ ebe a kịta. Ana m afụ ya Chọọ ya. since gone. Ama m ọ nọ ebe a you know but onweghị nke na-adụ onweghị topic nọ nke na-adụ ha mkpa nke a dịkwakwa mkpa nke a bụkwa nke ndị Ọlị gụgụrụ nọkwa akwụkwọ. here o, kpọkwa Ọlị. Eh? Ọlị Nke ọ a ma nke ndị about this gụkwakwara akwụkwọ. topic. Ella. Ọlị ma this topic, ọ ma ya ọfụma. Ọzọ oge na Ọlụchi ebe a. Yeah, the, Ọlị ma ya ọfụma na ọ but ma the the, topic. the initial topic today they were very interesting. Eye opener, eye shocker. No, Ee, o Ella, like nke ahụ kwurie nke ahụ bụ Ella, We nke ahụ move, yeah. bụ for the first For life the first Waga. one, guy, guy, This guy, guy, second one, a back. na-ekwu okwu cuddling, cuddling. So ọ bụ na a na-akọdụ Cuddling. gị without imetụ gị aka n'ala. Gịnị But na-eme when n'ebe a? you're cuddling the whole part of the body. Allah bụ part Waga, of the Barista. biko jụọ Oluchi ka ọ na-ekwu biko. Wait, Barista. Oluchi. gịnị ka ị chọ ka m kwuo? Ollie, Eh? ọ dị Waga good in his mouth to ask you. Okay, Waga, birikwe jụọ mụ gịnị ka ị chọ? Ịpị aka n'ala so na cuddling. Yes, also na cuddling. A That's ga-eje the na nipụ a ga-eje na Ehe na. nipụ. That's the main thing. Imara, cuddling Okay. I spoon mmadụ, like if I spoon mmadụ na Oluchi, n'elu where is your bed. face now? Let's be imagining why you're talking. Only kwesị ka o dee ọnụ ya na this camera. Elaborately me. Afa Ọ m ọ na-ekwu bụ okwu. dada. Ịchọrọ Mba, imagine ikwu gịnị? N'okwu dada, biko, na m achọghị ime ihe ọzọ n'abalị a ka anyị focus, biko. Okay, Waga. ịchọghị ịgaba dada way. Achọ m Okay. achọ m achọ Waga. achọ achọ m Eh, achọ m nne. ịdọ mmadụ na achọ m That idebe thing dị m so na n'abalị. Allah bụ ma you ịma now. This question ị na-ajụ m is very one-sided because ịma no Allah bụ my main Amakwa m turn on. for Ịchọ ọala Hey, nakwa si na Oli, Oli makakwanụ. Chee. ọ dị nipple chere, ọ dị nipple ka ị na-ekwu okwu ka ọ both. just the circumference? And mụa nwee big nipple. Nipple m toro ogologo. Ah ah. O toro Na-ekwe o na Ifeanyị. toro. So Ella. Ịkọdọ ịpịa the nipple and ịpịkwa the nipple aka is not a good cuddling. Ị akọdọ bịa pịa the long nipple. So mad that somebody is at my Ella na-apị nipple nke gị aka na cuddling? Waga. Eh? Cuddling bụ full package. Ọ Ị bụ ga-apị ebe niile, ma ike m, So okay, so ma na azụ ibi say ike na m, ị ga-asị ma na azụ ike m. romance ka ọ bụzi na so na enwere difference Cuddling between is a cuddle part and of romance? romance. Mba, cuddling Okay, bụ it's a part of all part of romance. Ị ga-apị ihe niile, ị ga-ebido n'isi and all part of the body. Ị ma na eme n'ihe niile hapụ ala all cheating. You can't cheat any part of your body. You have to ration it. Ị ga-apị ebe niile, wata na-emetụ ya, na-emetụ ya, na-eche ekikwe, na-ration ọ na cuddle anya ka eji eche ekiche. Nwaanyị jekwa n'ịcuddle nwoke, ọkọdụ okwu amụ ya, na-ejirikwa idea na-eche eki length olugo malụ ịcuddlekwa. Ọ bụ na the girl dị Ọ na-ene anya na-ejigharị ya nye, ọ na-ejigharị ya n'aka. Ọ cuddle nọkwa ọ pịa ya, ọ pịa O mkpụrụ ji amụ, o jide mkpụrụ amụ ya pịa ya. Ọwụkọ ya ọnụ. Ọwụkọ Ịhụnanya. Ya ọnụ, ịghọta, massage kwe emezie ya ọfụma. Ọ bụrụ na nwaanyị ka a Eh? na-amassage ọtọ ọnụazị ya, ịcuddle, ọcuddlekwa ike ya, ịcuddle etiti ike ya, ebe niile. O nwere Waga. o nwere nke o nwere nke nga o nwere nke m fụrụ somewhere a na-awụnye mmadụ ama mmụọ chain n'ike. Hey, mba. Waga, I'm not in that Waga. category. Chain jụrụ oyi. M na-agwa gị na enwere ndị na-ewepụta sinu tools nụ edebezie gị, ewetasia ma abụba ọkụ wee kpachaa gị. Elube m ya. Mee gị nke zim ime mee gị zim. Ị na-ekwu chain nke na chain? Eh? Chain etinye. Ehenụ, chain jụrụ oyi, ọkwa chain jụrụ oyi. Ebe tinye. Idina anị teja esi na mgbawara ghewo n'anya. Na mgbawa ike. Ya Ole ebe a ebe ike. Just ike na drop ya obere obere ijere na enwe film ndị ọjọọ ị ga-afịa a na-awụ ya isi ga na-eme gbugbugbu. Ama ntinye ya n'ime, just na that line ka a ga-just mee ya, ọkwa ya? Ehe, nọ na enwe mba a ga-just na-awụ ya na ime ebe a. Nke ahụ so chain jụrụ oyi, ịghọta. Oli, are you Ka m gwụkwọ confused? gị eziokwu. Confused. It just Asị m dị ka ka so like No. N'anya. All N'anya. Inside, it's not inside you. Enwere a lot of people ọ dịka sexually dead, mana ị mara na ụmụ ife ụmụ abụbọ abụbọ ọkụ a ka ọ na-edi ịgbago ụmụ ife ị ma na-emetụ ya aka, ịkpa ya anya fụ. On your body. Ọ na-adọzi ya adọ. Ifo this sexy Henry, ọ sị na that's crucifix style. Imebigo ya gị. But okay, on a more serious note, mmadụ ịdị good in bed ọ require onye anyị bụ a giver, or you can just be a receiver and be good in bed? See. No, you can't be a receiver What and be good in bed. Like you You just have it, you have Just to be giving back too. Ahụ na-receive. Mba, mana at least you are always present. No, you can't be good in bed while being a receiver. Presence eme ọ bụ na ịdị Nke present m bụ achọlụ toy hapụ gị, chọlụ toy dose hapụ gị. Nke m bụ na And not being effective. Onye dị good adịgo good. Ọsọ gị ịnọ n'elu, ọsọ gị ịnọ n'ala. Ị na-agba mmiri, ịtọ ụtọ. Ịnọ n'enu and ịdị dry ka plywood. Omelie difference. No difference. So also gị nọ n'enu na-eme scissors, wheelbarrow, back front, reverse cowgirl. It is sweet. Inwe mmili. Ehe. Ee. Ọlị Ihe tọrọ ọlị, but ụtọ. o nwekwara some girls ga-enwe mmiri ime itie ụmụ oke mkpi anụnwa n'onwe ihe ha pasịta, ime itie oke mkpi n'onwe ha pasịta aka na-ekwu. Ọ ndị na Ha otu a aka na-ekwu, ha bụla ozu. Your tap will never flow. Ọlị, mmiri ama mbọ nwe ihe ị Your ga-eme. tap will never flow. Like Sylvia. Like nke Why that is it? guy, that six pack ijele 6 feet, 7 feet with six pack pencil. I forgot. I want to the only ọdịda ndị bụ no anticipate ịma nke ahụ ga na anticipate wee dee nke a ka nde cause n'ime obi m o ji go ọnụ Exactly. saa mụ. Chuks, you can be Oh, good ndị na and be a receiver. I swear, you can be good and be a receiver. Ịnọ n'ala, your waist ga na-eme nyọ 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 nyọ. You know? See, Exactly, see, you're see, moving. onwe ịma You're onwe onwe moving. onye ịma onwe onye ga-asị gị, ịma onwe onye na-asị gị, most times ọ na-abụkwa karị from ụmụ nwaanyị. Onwe ụmụ nwaanyị na-ebelieve na for at least na for ya nwee inye gị ya mgbe ọbụla ị chọọ ya na ọ dị good in bed. O nwee Hey, some At least that presence na ọ nọ ọnọdụ ya. Na ya bụ onwe ihe receiver. mfu na Mgbe ị na-anya anyị ga-amakwu na receiver ka ọ bụ ọ chịpọtụ chịpọtụ osi ọnwụ adamazi. Ọ dị maka biko. Waga. O nwere Eh, some nwanyị Waga. elaborately Eh. me, ịma na o nwee otu ụtọ ị ga-adị, eh? Onwe oke mkpi nọ with you every time ọ chọrọ ịbanye n'ime, every time ọ chọrọ ịla gị, every time, because ọ ma na ị na-atọ ụtọ, ị na-enye ya that you know that you know Ọlị, eh. sexual chem Ụtọ ahụ, ụtọ ahụ ị na-atọ the guy bụkwa the vibes ị na-enye ya. For example, ịchọ inye ya doggy, ịma na enwe different positions of doggy. Gaa na page, gaa na page Angel Ọma. O nwere ka ị ga-esi wee Adịma. bendie. Leave me alone. O nwere ka ị ga-esi wee bendie azụ gị to start it. Where is this? Where is O this? o nwere oke mkpi nọ n'ebe a chọọ chọrọ ịhapụ m aka. Oh, onye ọ na-achọ ọ na-achọ Ibule utu eye. receiver. Ọ na-achọ utu eye. Ọ Ibule chọrọ receiver, you ịta m. have to have an atom of style in you. Ọ bụrụ na ọ doggy, ị ga-ama ka ị ga-esi wee bendie azụ gị ọfụma wee nye ike Of gị. course, of Ehe, course. nke ahụ abụghị n'ozu, ị na-etinye ya style. No. Ọ na-etinye onwe effort. Ị nwere enwe effort. Ị effort ị ga-etinye na-etinye ya. effort. Ndị a ga-emebi ha etukwu ka ha Onwe onye na-asị no doggy get movement. grade o. Ịma onwe Ka m gwa Ịghọta gị, eh, na every time the guy na-eche doggy ga ahụ, ọ na-eche isikwa nnọọ missionary, enwe ka esi akpachi ike ma a na-eme missionary ahụ. Rose, Abeg, don't kụziere Onwe m onye ka esi na-ajụsi akpachi gị ibe ike. ibe receiver ọlụchi, onwe ndị na-ajụ ibe gwa receiver. gị, nke m mma gwa gị, asị abụ m receiver, but ịma receiver na-abịa with skills and techniques, eh? Before Oh. before you Hey, know flipping, bịa it's bịa nwa. ịma Eh, ife if you're not a receiver, ọlị inwe No, tactics. wait, wait, ịma ife Ị bụ ga-alatakwasị olu mmadụ. Ịma ife bụ na Onwe onye na-asị bịa, this silver go sweet o. Ọ nwere onye na-eri ebe a dị. Before it made me flip a flip go m before Eh, a move ọlị, you're a putting styles. Ọlị, Receiver. okay. Ọlị, receiver bụ baby, come ka anyị mee ha idinela anị tọlụ ka ozu. Just done there. Baby, turn Done around. there. Turn no. Baby, baby, baby said like this, ịnọdụkwa ịma nọ in position nke a receiver, but gị nwa ga na-eflip Silver pinto. O nwere ife silver na-eme with ile ya. I'm a receive. Unu na-ekwu m na-receive. I'm a good receiver. Silver, silver ṅụọ ga-amụ, ị ga-enwe problem na score. Wanda, God will bless you. I swear, you I see, know. God will supply all your needs. Double, You Mmadụ double. see? Oluchi use and dump me. Onye nwa na. Waga, But, God eh? will bless you. I'm good in this. I'm gifted. Oh Silver, yeah? your turn. Ha. Hey! Onye araja ga-amụ. It's like that Tiwa Savage song. Somebody so go for you one day. Ella. Ọdịmma o, leave me. Hey! Ella, Igbo giver ka Igbo receiver kwa eziokwu. Mụnwa bụ a giver. I do unto others what I want them to do unto me. So nwoke bịa na, nwoke bịa na. Ya nwoke bịa na. Yipụsi onwe ya akwa na. Debere gị onwe ya. Ọ na-eyipụ aka nyeli aka. Inyeli aka. Eh, nyeli aka all part of the action. Ọ na-eyipụ nyeli aka, ana m eyipụ shirt, sọsọ trouser ka m na-eyipụ. Trouser na. Okay, ị na-eyipụ. Okay, ịkpụrụ anyị dọọ ọnya sha. Ndị ọya water, but ịmụta ise tie ya emotion. Nekwa dada ka ọ na-eti oke na comment section. So go ahead. But listen, go ahead. Mụnwa bụ a giver because na, like you said, like I said earlier, ihe nchọ ka eme mụ ka m na-eme. We said the rhythm. Because especially when I'm in control, not doing nenu. Oh. Position. My Igbo land on no. Ella, I'm a student of history. I'm going to be a call. But we weren't hearing you. We weren't hearing you. Say again. Can you hear me now? Go ahead. Yeah. Okay, so when one ina you know what is sit on his face. Gini ka hana akpọ ya n'Igbo. Ina nọdị na Igbo. So on stage, oh, correct guys. Time oge chọ chọ ịnwụ otu ọfụma. Ị gaghị ma ihe a na-alụ. O nwe ka esi anọdụ ịghọta. Iche ya ike. Iche ya otu gị nọ, iche ya otu gị n'ihe a, nyewe che ga amụ n'ọnụ. Yes, 69. No. Ella, only nke nda like ya, nke nda like bụ the man lie down, yeah. Then he buru your auto, iti ya n'ili ya, then you be whining. Why is as you're doing it? You know, oh my Look, God. When I'm on live, right? Don't stop calling me when I'm on live. No, not 69. I don't know. I'm here now. What this one? This I'm when I'm on live. 69. That I'm on live. Don't call me. I'm on 4. Okay? When I'm done with the live, then I can talk to you. You can mute yourself. Can the boyfriend not well? So, oh, and the father in love. It seems when you keep what this one heaven, I'm but 690 cause 690. Chelko, in Kitukulani, in a nearly. Yes, Raga, Otis, this chair now. It ain't near this about why is sleeping with you? I beg you, push it, don't kill me. I'm not that corrupt, but I know it's a big. Ili ọga-adị in what form because mba ọ bụ ọsọ oge ile ka eji eme nke a si ovu oge eji ọnụ ya ma ọnụ ya ma everything mmiri otu gị kwesịrị iju ya everywhere. Then tetọsi ya n'iru like this. Ella ya ị bịa square ya igbobe ya mmiri n'ime anyị enweghị ike ibuzi ụzọ ọzọ. Ile mmadụ anaghị eme m square tie afụdobe m ile mmadụ mee m square tie nchọ square tie ọ ga-abụnata m lijula afọ square m anaghị abịa wit ile. So if I otu lachawa otu ọ ga na-ede mana ị ga-anyụ nkwe ị na-anyụ chatarị mmiri anaghị afụta. Asa na-akpọ that style 45 degrees. Okay, 45 ọ ya ọ kwesịrị ịbụ maka okwu a ka ọ na-adịba. Itinye the guy otu n'ọnụ ịghọta ka ntị alike ime depending. But ọ bụkwa ụmụ nwoke niile ka m na-ala ana m alike ịlacha amụ pelụ mpe cause ọ na-ewe m iwe. So I don't want to get angry with myself. You don't want to waste time. Huh? Anything we're doing is not doing well. Oh yes. I like it. Like amụ pelụ mpe. Oh my God. So, no, because I'm a giver. So ọ na-alacha m ọtụ ọfụma, na-alacha ya ọtụ ọfụma, na-alachakwa ya amụ ya ọfụma. So it's give and take. Okay, 69. Go on, ekwu 69. Mami Hana, mama afa, ihe ma ihe na-eme. I can see why you still a virgin. Yes. Adịghị m bothered with afa, but site m kọwa, m ga-akọwa gị ọfụma. Ee, but ị ga-eme sure na ị na-alacha m dị otu ọfụma. In fact, ọ bụrụ na ọ bụrụ na ị gaghị, ọ bụrụ na ị gaghị na-emebe ma obi adị m mma, the extent, the quality of amụ gị m ga-alacha ga depend on the quality of ọtụ m ị na-alacha. Oke ọ misie gị ike, ọ misie gị ike, imisie ya ike. Ọ misie m ike, misie gị, mikwuo m akpa amụ ya sef, mikwuo m akpa amụ. Ọ nwesịrị ji Ka amụ ya. m jụọ gị, Oke ka ka m m jụọ gwa gị, ka ka m Ella. jụgoro, ka m ga ka m jụọ ya nka ọ mido gị ofu ebe, kere ofu ebe ị ga-amịdo, ọ jee n'okirito gị mmidi ede, kedu ebe gwa ga-amịdo ya? N'ọnụ amụ ya. Ije ebe ahụ n'ọnụ ya mmidi. Ọkwa demarcation ahụ, demarcation ahụ, ịma na ọ naghị at times Ịma. Ịma na ejighị eze amị amụ, anaghị eji eze amị amụ, A but na-amị ya ka onye na-enwe eze. Mba, yes, exactly, ka onye na onwe ka esi ka onye na-enweghị eze, but onwe o jide gị na clip, because then your body ga na-eme gị somehow mgbe ị ga-eji jizie eze gị ma mma. So ebe m na-aga bụ na that demarcation, ọnụ ama ahụ, m were eze m just tinye na demarcation ahụ. Which demarcation? Ije nze kpudi ede. Ekpudi ede, ịghọta? Nye nwa just mido gị n'okirito, mido gị na nke bọtịn Ịta ahụ ya midi obele, ede. Taa ya obele arụ arụ, ịhapụtụ ya obele. Ị ga-atị ya alụ, ọ dịkwa sensitive o. Ọ dị sensitive, but o nwere ka a si ata dị something. Ọ na-atọ ụfụ, ọ na-atọ ụfụ. O nwere ka ọ si atọ. Oke with igbi igbi, a na-eji igbi atị ya, a na-akụ ya akụ, ada atị ya ata. Na-ata ịkụ onye eze. Akpa amụ. Nọta akpa amụ, ọnụ amụ, ọnụ amụ, o nwere ka esi ata ya. Okpu amụ, oke. You know, like here, you know this demarcation here. Ama m, ama m, ama m. You just tinye ịma ntasikwu ya ike. Normally, ị na-amị na ya, ị ga ịma nji eze na-amụ amị ya, nwere ka esi amị. But Ella, in Alacha, that demarcation between the pussy and the ike. Na-alacha pussy. Pussy. That's ike nke mụ nwa. That demarcation, that line in the between Okay, before ọtụ na the other one. Mụnwa Ọtụtụ. ga-alacha Okay. ya. Okay, ọmụa ka a na-ajụ ka Mba, Abi Ella amụ. ka m na-ajụ. Ị na-alacha that one dị nke ahụ dị that line dị from ike to or to amụ. Oh, no, You know where because you're talking ogologo, o nwere ogologo line bịa na, if you raise the this thing up, yeah, there's a big line down, then goes down to the anus side, right? Ana But ana m alacha anus. Onye chọkwa ịlacha nke ọ m bụ gwa m. No, ọ bụ the wait, Ella, Anus. ọ bụ the anus itself, ọ bụ the anus itself, but that line O nwere nke na o nwere nke ebe mma nke mkpụrụ, o nwere nke mkpụrụ nọ na there somewhere there. Akpa amụ Ama m na ka nwa m na-alacha na-azụ akpa mkpụrụ. amụ. Perineum. M na-achị bịa O n'ọnụ. nwere nke dị ka periwinkle nọ there somewhere. Perineum. O mịa Okay, ọlụchi Ọbụla ọlụchi gbasara ime akpa nke amụ. wire ime line. ọlụchi imebiri emebi. It's not perineum ka a na-akpọ ya. It's not perineum. Yellow masị perineum. Onye njem ọma. Man, Ah, I'm a bit Silver I'm a na-agwa. bit tipsy, so Silver na-agwa. anything I do here, you Ịma guys should take ịma me amụ, serious. right? Ella, ama m ife Silver na-akọ, ịma amụ. O nwere at the end of the amụ, o nwere one line dịka Na-achọ Yeah. dị na-akpa amụ. Oh. Na yes, the line na join the akpa amụ. Then Ọ on na-aga to the other side. Yeah, ọhọ na anus, ọhọ na ike. Perineum. Ọ sị na perineum. Yes, na so the amụ Okay. Brother, I'm a ọ bit dị ọ dị tipsy. ka I ihe can give na-adangle adangle. 10%. Is a line ga-ejide You gị can give. balls. Oh, wonderful. 10%. Give. So you can give. Ọfọ me. Is a Yeah, line you are in a very good spot. Go ahead. A Ụmụ line ndị ga-ejide You ụmụ have a um, treat. ka akpa ama ma amụ enwe ndị ga-enyere aka n'abalị a. Amaghị m ihe a na-akpụ ya, but nje ime m ọfụma, nje ịlachaga amụ, m ga-achịba m akpa amụ gị na-abụ chịba ya n'ọnụ m, lacha lachacha ya, nlacha two of them, lacha ya one by one, ịghọta? Gbugbuo onye. And Ella, Gbugbuo Ella, onye you're agbugbo. a hoodlum. Ella, You're a hoodlum. Ella, Ella, A na-ere agbugbo agbugbo. is very Nye sensitive. ọgbụ. No, it's Ịma not that sensitive. egg is very sensitive. Once you don't use your teeth, just once you don't use your teeth, imecha ime ya, ọ na-atọ ọlị, try ya. My No, eyes is no, you don't closing. use your teeth in that area at You all. don't use your teeth, just the ịkpụba two of them, ịkpụọ one one, imetụkwu ya, metụkwu ya, ịgbụkwa ya asọ ka ọ moisturize ya. Ella, Oge kụọ ya azụ kọtọ ka ọ moisturize. Avoid me. Ya na ịgwa Ella, ịbụ onye blue film. Ella, avoid me. To God. Ella, Ella Ịkọ na-arụ na porno. Ọ na-arụ na porno. Ella, avoid me. Ọ sị ọ dị ebe aghọta gị ka ọ ya tụrụ elu pọtọ Biko, ka ọ Waga. moisturize ya. Yes, Ịma, Waga, ihe ihe ịma Ella my kwuru na bụ certificate. eziokwu because o Ịma nwere my ike certificate. enweta Oluchi, sorry, o nwere ike enweta amụ ya, then iti ya inside, then the thing will take it ka there's like a Nke a bụ catarrh deep coming throating. out. Ị eme ya, ime ya, Okay, ị na-eji nnukwu amụ na-gag. Ị na-gag on the arm. It's deep Oh, throating. yeah, it's deep throat. You're on it. Deep, then ị bịa eme ime na the that thing, that round, Ime ime ya, anya mmiri Eh, anya mmiri apụọ ime gị ya na like that, ọ dị ka ị na-echo. Hey. Ime ka ị na-ezo anya mmiri apụọ gị n'anya. Nke ahụ na nke ahụ Yes, bụ you ọgwụ sore start throat. Ọ na-ana crying sore and you throat. start dropping Ella, spit. Nke a na-ana sore throat. Ella, nke a bụ if I die, I die. Ah, ah. No, but one thing So must kill a man, Ollie. That's one thing what people don't understand. One thing. so so mana mmadụ ole na-etekwa that risk? Mmadụ ole na-etekwa that risk? I Everybody. take that Very risk. few. You I take do it. take it. No, see, Waga ka m gwa gị, nwaanyị like you, Nnekwu nwoke ọnụ like, Waga, Waga. Ọ na-etake risk. thing on this earth that nwaanyị ama Ọ eme. sị na nke na asị never nke a na-eme Enweghị nke anything. a na-eme na m anaghị alacha anus. Eh. Enwetago m Agwa gị, this one ị na-ekwu that anus. Oh my God. O nwe Yeah. ị ga-meet. Ị I anus, was ị thinking. ga-alacha ya. Ime iti onye na-agbaka ka ka gị ka Anyị ma ọ na that thing, stew. some nwoke na like it for it gị tinye ile gị na that just the area of the anus. Some na Nsị gị na like o nwere elube mkpụrụ m stage mechara ahụ dis o nwere mkpụrụ nọ somewhere there I na-agwa unu. swear, that thing, mkpụrụ Waga, nọwe. Ella, ka m gwa gị, Ella, itinye ile gị na just the tip of that anus. Ị ga-afụ ka ha na stretch ka onye nwe that thing. Na ije ebe ahụ enwere m ike ịgba nkara ndụ. Elube m stage ahụ. But ị Awa na-emekwa enweghị ọfụma ka eziokwu. try gị. Enweghị ike ịgba gị. Okay, mana on a more serious note, how well have you adventured? Ihe a na-ekwu bụ eziokwu o. See, Ime enwere ike mmadụ ebicha n'ụwa ụmụ ihe ị na-emechabeghị ịbụ try gori. I try I try you them meet nke your ịlacha man, anus. Ella, if you Mba mba ama ama alacha anus mana nna gwa gị na o nwere mkpụrụ nọ somewhere there. Waga sị ama ama lalacha anus. and that your match is Waga is clean. crazy. Eh? That your match be very clean and very, you know, very on Like this now, point. my mouth, my tongue is so clean. Look at this. Ah, ah. No, your tongue is Nwatakịrị a nwa ga-enu amụ mmadụ ka ihe bụ ihe a. off comment. Let me see it, the length. I can't see the length of her tongue, Waga. Off comment. Imo nekwa anya I ịmụkwa can't ihe see a off wụ onu comment. onu onu ala. Can't fool Ya ya. ịsụ na-amụ n'ime ebe a. Silver, Wait, I'm looking for something. Wait, I'm looking for something. Oluchi, I'm already tipsy. What am I looking for quick, now? quick, quick. I don't know what I'm Bring looking your for. toy. Cheka. Bring your toy. Let me show you. I don't have no toy. I don't You have. don't have toy. I'm in Lisbon. I don't have no toy. No fucking toy here. Here. Okay, Ada okay. ele toy na Waga, Lisbon. Waga, off Huh? comments for 1 minute. Oh, God. Oh yeah, do it. Wake up tipsy, God. Eh? Bottle ahụ ama mba. Bottle ahụ Oh, ama my bad. Why? Ogaba. Mba ọ ga oge oke du bọtụ dị oke. Mba But ọ the ọ neck of ga-agbagbu oya ya. try Hey. try the neck of the Gwakwa bottle nwa. is too short. Oya try ya ka anyị nene. Eh? Ọ bụrụ ha tinye onye inside. Ọ bụrụ ọ n'ime mba hapụ ya ka ọ nwee feeling hapụ ya ka ọ Oh nwee sorry feeling a sorry. na-eburu ụzọ lacha anụ Ka ọgwụ nwee amụ nọ. feeling. Eh. 2 feet silver. Ị makara ndị mmadụ etinyesi gị aka na ncha na Ask that my mouth bụ 2 feet. 2 feet. nna onwe olulu na-apụ. Ahụ. Swallow someone's dick, please. Eh? Ah. Forgotten. Oli Tundu is not entering. Nke a amakakwa. Abe, Ella, bịa ka ime ka ọ baa. Ella, go do your own. Go and do your own. Mba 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 mba. No fighting, no fighting, no fighting. Hey! Ella, Bịa ndị a niile o nwere Silver, Silver, chere for chere deep chere. throating. For the Onye Ella, ọbụla ma na ọ Ella, nyụrụ wait. now. O need a Ella, wait. longer bottle. This is a small bottle, yeah, of Hey! Super Nke Bowl. a short shiba. Short shiba. The bottle is nice, but you Get need something that Ella, can get get to your picture. throat. Can be do. Is it from the head or from the toe? From the Hey! head, but can that bottle enter your mouth to the throat? Mba, Ella, Ella, kedu nke nwatakịrị tinye bottle? Ella, it is wicked. Eh? A na-ekwu ọ na-atụ afọ anyị na-ebinye ọnwa. Ella, it is wicked. Ella, nkekwa nke bụ itinye bottle. Oh, Ka a sị na ndị mmadụ ji bottle gbagbuo onwe anyị a. Ella, biko, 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 biko. Ya, ya, ọ bụrụ na afụrụ amụ, si ka mụọ down, si demo, si use sir, mental you picture. people want me Si to etinye na unu nnọọ chọ bottle n'ọnụ. mbido Or just Mba, etinye na demonstrate, bottle n'ọnụ. demonstrate, unu say chọ demonstrate. She use your mbido mental from picture. No, don't nne biko etinye na bottle n'ọnụ. No, use the unu bottle. chọ Use ntinye from here or ntinye from Mba here. etinye na nnọọ tinye bottle. from the You cover. don't put at all. Tinye from the cover, but Don't put Okay, at all. my Because if I have bottle, okay, my okay, my president. obi adịrị ya mma. Or continue this one. Because Anyway, unu my enwekwa good president ambulance has service spoken. ebe ahụ, biko. Oluchi, o nwere onye dị in love with Oluchi need ịkpa with Oluchi one on Unu enwe one. good ambulance service. Oluchi, drop that Eh? phone. Oh, don't leave this place. Chere ka Oluchi don't go. Oluchi, chere ka I'm m kpọọ Angela not ma Oluchi serious. any dị m ịkpọ Angela. On a more serious note, ihe ị na-ekwu na Henry's eh sexy Henry's na ele ncha. In case anybody needs it, because I put this in my mouth. If you need ncha, you can buy from Henry's place. Give your canal ọ check the bụ ma bottle. Ah. Imegide ya mmadụ n'ọrụ gị spam n'abalị a izuo ike. I'm out. Mba, Silvia, don't stop. Don't stop. Biko ka m kpọọ Angela ọma biko. I don't Hey! want the life to increase, please. Biko biko otu anyị nọ. Eh? Ewo, Angel Ella ịdịkwa n'ụba. Ella. Ella bụ ezigbo Hello. mmadụ. Ella si ya nụ bottle. Mgbe Ella nkịta ọ gbaa ya bottle n'abalị a. Okay. Hey, Ọ nara abụ ọfụma, Angel, ọ nara abụ ọfụma. Because in my toothpaste, I'm sorry, Sylvia, in my toothpaste did this long, this Ah, set. ah. I cannot go to the bathroom now. Oh, the Chegori oh, the chegori. that Ella Ella inwebekwa inwe size athlete. I cannot go to the bathroom now. I'm too Ella nweze tipsy. ewe. Look, only me. I took this. You see, up to that. See, Ewo. Ewo. see. Oh. Uku ntusigiri niile na ga-abụ mmiri mmiri. Everywhere Waga, water water. Waga, even Hey! this conversation makes me wet. I'm telling you, I'm already Oh. wet. We're talking about Hey! these things here. I'm telling you the truth, and that's a fact. Because I watched Ijele this night performing. He looks so handsome. He looks so handsome. Then when we are talking here, I'm imagining what I saw tonight, and then I'm sipping this drink, and then I'm wet. Wee noo ma amụ. Inucha ma amụ. I saw him when he was whining. He said, "You nwoke debe agwelu ukwu eji eme ihe." You know, that thing is still on my head. O Oh. nwee o nwee Oh. na-ekwu na ọ naghị alachi. Hey, Ọmụnwa. ị mara ụtọ ọkachasị asa anya mmiri. Okay. Ọ bịa Ị bunie ga-eji ukwu aka gị si elu. ị ga-eji aka gị si ọga biko chee ka m were aka nsatị ya mmiri o. Ah, ịma na nke m ana m asakwa ajụkwa m aka m asa maka achọ m nchọ ịlacha ana m etinyechi ile n'etiti. N'ime Yeah. So m na-emeke sure ibunie ukwu enu otu a ị ga-ebunie ya ọfụma very well. Enweta the Okay. Ibunie ya inwe ka inye m space. Okay, Hey, bupụ bupụ ọ na okwu ya bupụ. and ịma na ịma na the ring nọ na anus nwe the sensation is almost like the clitoris, the sensation nọ na clitoris, the Nekwa same na thing. Ifeanyị. Ọ Ọ mere na-ekwu ndị ekwu ife ike a. a na-akpọ Hmm? Biko, ka ndị a na-akpọ ntu nne enwere biko, reason ha ji ọgụnwa eme. na-alacha ka ọnyanwa na-alacha or two waiting. Ọ nlacha nke m nwa alachakwa back na anyị Eh, eh. na-akpọ nke na Ị mana ọ ị mana dịza ị mana njere ọma Ọ njere ọma ga-anyụ nsị, ọ ga-anyụ nsị that day lachala ya. njere ọma n'anya n'anya ị mara ihe nji wee o kwuwe nwee o okwu a. nwee ee Ihe nji wee kwuwe okwu a bụ ka anyị bidokwa n'isi. Bụ na asị m na e nwere ụfọdụ ji maka one or two faka explore waghara nnọọ ụmụ ife things dịgasị yeah aṅaa. Like ụmụ ife nlachi ike arụ a na-ekwu ya na ọ dịcha ka ọ nwee ka ọ dị. Enwe ka m ka m kọọrọ ụlọ akụkọ. Iwe Enwe dị mbọsị gboo, nsị. iwe dị Enwe riba. mbọsị Ebe na ha eche eke a na-eriziri ya. But m na-echeki nla. Enwe mbọsị nsị ọga nna m chọrọ ịrụnye ya aka n'ike. Ọ sị m ịbịa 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 ike m nso nkwụwa ike. God, ime m nke a, mma agba gị chakịchakị. Kawa ka ị ga-anụ. But ị ga-etinye amụ gị n'ike ike. Reflex action. Mgbe ihe na-agwa gị reflex action, ọ jọsọ ọ gara na de. Ka m gwa unu But ka m amụ gwa gị unu rute n'ike nwa. eziokwu O nwee ya. ihe latọrọ ịjụ, o nwee ihe latọrọ ịjụ, gbuo ya ọzọ. But Okay. ọmangana ka gbata amụ gị lute n'ike nwaanyị, ọtọ gị ụtọ. Mbụ ọdụ abade, ọdụ onwe ka o si jee by mistake mpụtakwa Oh, Can I nkọ say na adị jekwa another place. Eh? and the Hey, yeah, can I say something? If I'm having sex with a man, yeah, or my boyfriend or a guy, yeah, random person, yeah, and then eme m Sụọrọ m ife Igbo ndị a ga-abịa jide m ebe a. Sụọrọ m Igbo biko. eme m ife ga-eme the man na-etie m mkpu, etie m mkpu, or sị m oh, kwuo something na-anụbe before, mad that I wasn't good enough. Ọ bụ na o Maybe meghị ya. yes. Ọ bụrụ na o tinyere For real. ọ bụrụ na o tiri ọgụ mkpu dị iche Eh, na Tie nke ọ mkpu na-eti dị mgbu. iche and ọ gwara m something special, m emegide something, the man na-eti mkpu, confess ya, o mee Ah, ah! like my ex-boyfriend na-asị, ọ na-asị ọ chọrọ ọ sị m, "Baby, why you fuck me like this? Fuck you." Ọ sị Dọwa Fuck gotin. with. Adakwa m alike ụmụ nwoke na-eti mkpu olesi onye ahụ abịawa gị Mba itiwe ya m mba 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 I mba mba like it. mba n'anya mba n'anya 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 Ella N'itiri mkpu Ella n'itiri mkpu gee that ntị. means enweta m ya. O nwere ihe onye anụnwa na o nwere ihe a na-adabu emechasịa ndị mmadụ a ma agwa unu ime gịnwa bụ Ella, gịnwa bụ onye ọbụla ma ihe anụnwa ma ya ọ exploring because amara m ihe nwa anụnwa si o onye ka nna agwago onye akwa agwago m unu maka ma ndị ga-achị echa mmadụ chie n'ike ụmụ mgbe a ga-eji mechaa gị chechaa gị ma abụba ọkụ na ntị ịmaga ụmụ ụmụ ihe a ga-eme gị enyo nke ị na-anyụrụbe before ọ dị ka ị na-anyụ spinal cord gị ọ dị ka spinal Ella, cord gara do ata you know ịbata. that Ella, do you know that men love it when you spank their ass during sex? Dịkwa na Exactly. Ifeanyị Hey, ọ ka Men nke a need to nọmanụ. be in control. They like Yes, to control them. That is why right. I you like be a to be good in giver. control. I like to Yeah, but I like when someone he's shouting, tell him to shut up. the guy na-apịa What can say? So shut up. Instagram shut up. O mee like Yes, that, now. then njụọ ya ajụjụ Nwee ọzọ, nchọ ise. mpịa ya aka Ihe ụmụ n'ike, nwaanyị mpịa ya aka n'ike, tawa nsị ya, "Then what do you think now? Do you think I'm the boss?" I was saying, "Yes, baby, you are the boss." Ụdị ihe a na-adịbakwa mma o. Ihe dị ihe ụmụ nwaanyị niile ịmụta. Ọ Ụmụ bụrụ na nonsense enwere ihe ha a. mụtara n'aka a, Ụmụ nonsense a ma anụ akwa mma sometimes. ha aka ya na-aga mụta. Ejere ọma Gee sorry ntị, wee mba n'ihe ị na-ekwu. Nsogbu adịrọ, nsogbu adịrọ. Gee ntị, ihe ụmụ nwaanyị niile ịmata ụmụ nwoke naturally bụ head Okay. leaders. No, Okay. in Ịghọtago? sex, Mana I like to be the leader. Abịa ha na n'elu akwa, nwoke na-achọ ịbụ bebi. Nwoke chọrọ ịbụ ka nge nwa ka ọ bụrụ gị bụ gị ya. Ọkachasị ịmara ihe ị na-eme. Ọ dị nnọọ ka BDSM. Nwaanyị bụrụ a dominant, nwoke bụrụ I submissive. Ọ am a na-atọ atọ dominant. ụtọ. I love to be in Even though control. even though na ụmụ nwaanyị na-alaiki karịa ịbụ submissive ka nwoke bụrụ dominant. Akwụghọtago? I Mana like no, nwaanyị I bụrụ like I'm very dominant. dominant. I like to be in For control. example, So ọ na so ihe ị na-ekwu bụ na ọ na-ama mma nwoke iburu mọzụ ya niile atụ ọnya ya bụ ịga na-ayị obere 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 ịtarị n'ike. Ọ bụrụ na ị try ya, nwaanyị anya efu ihe dị iche. Na-agwa gị, Ịma ọkwa ya ka m na-ekwu ihe a ị try gị before. E nwere lot of people nọ ebe a n'abalị a ihe ha ga na-ekwu n'ime obi ya. Mma try kwe ya one day. Sorry guys, I put some wine on the floor. Ọ Ịtry anya ihe dị isi dị. I'm telling you. na-ama. Ịma na ụmụ nwoke adịgo used to ịdị in charge. Yes, Angel ọma, but Yeah. Ụmụ nwoke adịgo used ọ to nwere in Yes, charge. I love to be in charge. I don't like my man to be in charge. Mmụọ Esi dị gịnị? iche. I love to be in charge. I don't I like my like man nwoke to be na-eme in charge. Ọ bụghị, hey, baby, nye nwe m ya. Hey, hey, mba, itinye mkpu. Mba, Ala for me akụ o, ugbo. enwere m specialty. Enwere mgbe ọ ya eme ị na-emere m ọ na-atọ m ụtọ. Of Nwee mgbe ọ ya course, na-achọrọ m of ka ị course. When a When man the is guy, telling you, when the guy tell is me how you feel. when the guy is now baby, coming, stop, baby, when the guy is please, coming, baby, ochozi please. ọ bụghị ọ ka na-eme gị continue eme, hey, hey, mba. Ọ bụla ewu ma mụnwa ga-eti hapụ ka ntị etinye mụ na gị itinye mkpu ịbịa gbazie. Ibitụta ọnụ Ah, ha. ah, ya bụ oke mana o tiri mkpu ọ ga-asụkwa ude. Ee, onye Ọsụ ude nụ. ọ chọzi ịbịa enwe ike otizie mkpu. Ọ bụghị from the beginning emechinara ya ka o tiwe mkpu, he he, nke gị na-etiri mkpu. Ella, Ella, Ka gị Ella, na-etiri mkpu. otie imebere mkpu nwoke from the Ella, beginning. imebere Otie mkpu nwoke from the ihe ị beginning. ga-eme Isi ya ya, shut otie up, hold your mouth now. Ee. Otie ya. Sylvia, Sylvia, enwe ike ije Imebere nwoke ihe ị ga-eme ya ka o tie mkpu. Nna, ka m gwa gị eziokwu, adịghị sure na o nwere any command a man can take pass A this man, one. let Ịgwa me na ana tell you, nwoke Waga. ihe Let isi me na ana tell you, nwoke shut up. Waga. Shut up. Waga, I'm telling you, when you are in control of them in a man, Ọkachasị ị when you na-eme deep control the man, throating. a man will respect you and do anything in that sex. As long as you are shut up, will meet you no once, he will never repeat. Ịma ihe, you can't hear him again. You can't hear him. You see her now, Eru ha see her now, na how Angel, would ụda you ahụ. feel? Angel Obido ọma, isi gị na-eme deep throating, isi na-eme kofi. deep throating, gị na-eme. Asị m ọkachasị ị na-eme deep throating, that means iburu amụ ya niile, know everything. Eh? Nwoke onye a na-enye normal head na onye a na-enye deep throating, onye a na-enye normal head nwere ike ị na-eme, oh yeah, oh, mana inye nwoke deep throating, ọ ga-etiri gị mkpu. I O nwere like choice. him in deep throating. No, Boy, I like him when I'm giving when to I'm giving put deep throating, I'm I like expecting to put my spit in his cap. Fear boy, It's my boy, throat. It's my throat here that is being Onwe ihe jeopardized. na-ekwu, ekwucha ihe ọ na-ekwu, onwe ihe na-ekwu. Lela, go ahead. When I'm Ella, giving nna deep gị na-ekwu. throating, I'm the person gorging. I'm gorging because it's my throat being jeopardized. Yes, it's my throat. It's your throat on the line. Kind of action. Aghọtaghị m ihe ị ga-eji na-emenụ m ahụ na-eti mkpu. I don't get it. Ọkwa onye onye sị gị jee mee anya ka onye Ọ zi gị etu wetin ka ọ tọọ ni ụtọ. Ọ na-abụ m tacha ka ọ tọọ anya ụtọ ka ọ tọọ gị ụtọ. Anya mmiri eju m anya. I've stayed like that, like this girl. Anyway, enwere a lot of Thank sexual you. activities a na-eme ndị mmadụ ama na-enwe ọ dị 1001. Of course, Too many, too many that you can never finish of everything. Etu course, niile ka ya amụta ọzọ. of Silver, course. etikwa gị amụ na n'ike before. Nsia, baby, is not. Nsia, take it up to brother, please. That's there. Please, it's not there, please. Nsia is not there. But before he even take it out, we we change the honor, you know? Why you Wait, get wait, wait, Ọnọdụ. Wepụ ya kwụ ihe Position. ebe ọ kwesịrị ịdị. Of course, because Why onye you achọrọ changing imerụ it? m ahụ. Hey, That place is call call vibrant. abata na phone m na mere ana m anụzi ihe unu na-ekwu. Aga m apụ na gwaga adịa m back ka m No, pụ ana m anụchi Angel ihe unu Oma, na-ekwu. swipe Ịpụ up, Okay. ịpụ swipe up, onye ọzọ anọchikwa. swipe up. But why you get you wepụkwa? You're part of it now. You happy your girl, but just no mechazi asazi amụ ya. What? Yes. Enwezi ọsọ amụ ya. Because of infection. Maka ịghọta. But ọ bụrụ Chega na mkpọ mma ma onye No, chọọchị anyị you ọnụ ya. don't you don't understand. Like I have a long ass, right? And that place is so firm, like close, like my mbawa the between my two my both ass is not that big. So the thing is so painful. Like I can even stop the sex or make to one thing by that side so ya ka m painful. na-asị Like you're, you it's see, it's you're the very it's the firm. most painful Eh? thing I've ever seen in my Onwe life. ndị onwe ndị ga-abịakwa kịta asị gị na enwe procedure. You're very firm, but your ass is firmer. Yes, that's what I'm saying. That's what I'm saying. My ass is, and you know one thing, my ass haven't got that much space. Do you get? It's like all the Enwe ihe ka enwe doctor ka esi lalo. apịa, Some but people it's used a to topic ask for me, some of another my day. Friends, Hannah, Jim Silver, are you sure that you haven't done a surgery? Because my ass, the can you move, Your friends, it's move. not your friends now, Jugi. Your girlfriends or your Yes, my female friends, yes. How do they know? Because they see me naked, they're very feminine. So they see you naked and they know how firm it is. Of course, if I show you now, all the even mood removed. So it haven't got much space in the middle. So like some men na lanike, like now, open na way or the work na lanike. Often the place or they are so entitled. So you can see what this place now. But what So you know? Generally, eh? If he made mistake, Jada Simon I can say. So Eh. your favorite position? Can I like? I because mm-hmm. Long ass, so I like my doggy so peaceful. Eh, doggy enu or can I see enu can I go? Anyone bathroom in the kitchen, no no, as long as it's a doggy style. Eh, she just different types of doggy. Any type, as long as it's in. Eh, spooning ku walk. Anyone walk.